Hallelujah. Amen. Amen. A testimony mbo. Ahambo abianuju egolomi said so. Abo yin go put na malona Anambra Broadcasting Service. Thank you. Okay. Oh. Hallelujah. Amen. Amen. Praise the Lord. Hallelujah. Mbona mekele Chineke. Onye meka my daughter mụọ nwa. Hallelujah. Amen. Maka mgbe ọ bịa fịawa arụ ya akụkọ niile akọlụkwada nchọlụda dị ijebe ọzọ obodo maka ya nwa nọ Heritage Bank Nnewi mbịa ndụrụ esi a ka anyị jee ọzọ obodo anyị jebe ọzọ obodo di ya ọ nara aghọta ihe anyị na-ekwu mana my daughter ha ada nke m na-ekwu ka ọ ga-ekwe ya mụ na ya kwere okwu ka ọ jụọ m JP ka ihe si n'ọnya nwa si a na anyị na-eje ọzọ obodo ị ga-apụta na social place ka anyị bụrụ ka anyị jebe so anyị jebe ihe ekwensu kwado onye mụcha nwa after 3 weeks ụkwụ ya adaba chu ya ụkwụ ya ra so ifu na ihe ekwensu chọ ka o mee ma nwa anwa mana Chineke si mee ya ifu nwatakịrị a ị na-asị hey na-ekene Chineke anọchagokwa m o mana ka m nọ na ọmụgwọ a ewezede na-eghe plantain amara m ihe menụ mmanụ anwa shift enyego m plantain first one wepụta the second one mmanụ dị ọkụ mmanụ a shift wụọ m n'ụkwụ wụọ m n'aka so m rush ozugbo weta anointing oil ya okwu Chineke tee n'aka tee n'ụkwụ ọ nyarịrị ihe anyị nwere ike ife ya n'aka ma ụkwụ ma amacha mana ya dị tin jesa ka mechiri chi na mmanụ ọgwa m na m enwekwa pace na o nwekwa anything na-eche ka ọkụ tuo m just n'ụzọ ọkụ mere ebe m na-esi nri na be m n'ọka ditinu mem n'aka ebe a efi ọdị mana ka bụ mmanụ ọkụ mee m ewepụtago first plantain yet no sign because na ntị that okwu Chineke A na-akwụkwọ dị aka n'ebe a. maka sinsi ebe ọbụla m nọ ana m enwe okwu Chineke a mụ na okwugodo anything ọ bụ na ị maala m nkwa izi m ga-asị gị bụ ka nye gị ya ọsị abụ na o nwegodo ihe na-eme gị ma nke a so mgbe m jebere ebe ahụ eji m ya my daughter jikwa nye nwa na-eyi uzukwa ifu nka dị o je hospital Ya na obi ụkwụ ọnụ Chineke jere o ọgwụgwọ. jie ejikwu ya gaa dị na moto onwekwa ebe m nọdụ adị o So ngazie na ebe ntị. ahụ ọ na-adị everywhere ya bụ first thing ebe ọbụla m na-aga so ka m na-achọzi na that day ka m ga-ana ekwensu wee bụrụzie ụdị staịlị nke a dị egwu maka bịa na-asị ha na gaasị a unu ji esi unu kwupụta dis big one na ụmụaka anọgolu ụmụ akwadochego ihe m ga-eji si ihe ka m nwezie dị gaasị etinyego m ọkụ gaasị a shift o sizie na the place a bonile ọkụ Okay. si the other side bonile ọkụ na-enwuzi Okay. mụnwa mechie isi gbapụzie so obere nwa anya na ya mba a na-agbọ nọ ya gbapụ ya kpọrọ m nna m ka ya si ya ya chọwa fire extinguisher ya bịakwa ịfụ ihe na-emenụ ọkụ a na-enwuzi the first thing nwere nwa ọnya ọ dịghị nye obi mmiri ya ma agbatakwuo onwere ihe ọ ga-eme o bute mmiri si ya n'ụlọ na gas ya apụwago from the cylinder direct and ọ bụrụ na ọ dị far no just and the ụzọ anyị ga-esi kupụ that gas bụ ya generator dị 2 and the fuel dị na ya so nwere ka anyị ga-esi bupụ ya that side isikwe n'otu ọbụla ịba n'ime ụlọ so for 10 minutes ana m abattle this thing ya nwa chọkwa oji nsị apụtapụtapụta ma ọkụ gwa amụ nwanya agwana gị nsị a n'ụlọ gụpụ ọkwụrụ n'azụ m nsị akwụrụ n'azụ m obere nwa ka nsị aga akpụta aja Nwaanyị kweta ka ọgbụgba ya kama ọ ga-agbanwe ya. Ụmụ nwaanyị. mba kama ya ọkwụrụ onwe ya egwu banye anya uchi nje kọlọ so dị obere nwa ka kpụta aja awụ aja ụdịsị ka isi na aja nwa ihe nwamezie waa so mgbe ahụ ka m mechiri anya nsị Holy Spirit help me ya enego m anya ka ọ bụghị ezigbo steeti mmechi anya ozugbo ama m ihe m ga-eme sosi elute nsị God of WDS eke ihe a ga-esi mee ebe a ọkụ a na-enwuzi ya nwa gbada na motie na-achọ fire extinguisher fọrọ moto nke m dị fa so ozugbo nwa m kwulie nsị God of WDS ọkwa nwaanyị kwụsịrị flood na-abịa iburu ụnụ ya Na Rivers State.
Sana no le kuonya. Show me mercy. Flood na na River State. Na bi bu wan. O si mi he dem mo ka ya no na. Flood ala cha. Say no waka na agwa maro no. Mo na Chineke na ekuzi. No ka ti ihe nwasem. Okwu Chineke. Nsi di girl, go and get me no si no go ba na room. Girl akwata ozugbo. Wetia before my daughter knows in ani. Nkupu e ozugbo. Why first one? O me kere why the second book. Testimony. Praise the Lord. Ordinarily, onye na mana mmanụ ga-eme ka ọkụ nwụsi ike. Mana n'ihi na ọ bụ okwu ọnụ Chineke. Dịka a na-ekwu okwu Chukwu ebe a taa, nke iji wee nọdụ ebe ahụ ị nọ. Ekwusi okwu Chukwu ị na-anọ, ọ bụrụ ya bụ okwu ọnụ Chineke. O nwere ihe ọzọ, ọ bụghị nke ekpe ekpere, nothing. Iwe okwute n'isiokwu ahụ. Ka e were wụkwasị n'ọkụ na-enwu enwu, ọkụ eme gịnị? God. From the horse's mouth. Praise the Lord. Yeah. So my daughter, okana na ani o. Ya na etigarize. Nsi batakili je si a. Oko nwa mo okutugo nwa. Nsi nke ọzọ gwada na ani. Okugoza ka anyị gbaba ọsọ. O ihe anyị chọsị. Ụnọ. Adịdị nwanne na Christmas. Ọkọ nwere ga-ebupụta ihe na ha masịrị. O nwere okwu nọ n'ebe niile dị calm. So nsi za si kwa ọnya. Si ebe nọ ọkụ anyịgo. Ọkọchachasị nke ihe mere. Nsi anọ. Okwu ọnụ Chineke. Jesus. Onye ebube. Onye okwu ebube. Amen. Riwe otuto. Riwe otuto. Riwe otuto. Si n'ala n'obi m. O si n'ala n'obi m. Everything. Butekwa gas another one maka kanwa maka isi anwa wapụsịrị na apụsị so I have to take it out. Another one. Mana nnazi na mgbede ka die nata. Ọ na-agwa ya o wekpọ m. Simna mas no na ke wetoli for you. Nsi anọ okwu Chineke. Ọ sị m hey. N'ekpere m anụ ma ọ na-aga na-enye m anya ka m si ekpe ekpere ọ na-agwụ ya akpata onye okwucha ihe okwu ekpere m na okwukwe ma na-agbakwa ihe a ga-ekwu si anọ okwu Chineke si na WDS so ọ bụrụ ya nwa na onwe ya ị naghị akọziri ya ihe ọ nwere gị ihe bụ okwu Chineke maka ka m jelu ihe na mpụtara ọtụtụ ngwa nwa arụ nwere na-ete nsị na okwu Chineke ka m na-ete gị n'isi na ị ga-abụ ezigbo nwa na ị ga-abụ nke ọ na-ekwe m obere nwa nwanne ya na-ekwe m nke tọziri ya ga-eje skul ọtọsị ma anointing so ya nwere onwe ya amụtakwugo okwu Chineke ruo ndị ka m nọkwa ka ọ bịa sị m na shọpụ na ofu onye sịrị anya mesị anya si anyị ya ike ịgwara ya ka ọ bụ akike ife ikwu ya nwekwa na ya nwere ya gwa m na o nwere ihe m ga-ekwu sị anyị n'okwu Chineke ire okwu sị ya na shọpụ ya bịa mee ka ka anya na Chineke WDS na Chineke bishọp Njọkụ gwara ya na a na-ekwu ya ekwu o wee were ya wụsazịa after 2 days onye nwe abịazịa biko ya dụkwa sọrị ihe niile anya na-ekwu na o nwekwa nke ya ga-eme ya biko na o nwekwa ihe ya ga-eme nsị anụ ọnya bụ okwu Chineke ga-ejegoroje mee ya ga-etewe na o je ka ọ gwọta ọgwụ abịa na a na-akụkwa dị aka n'ebe ọ bụrụ na ị naghị akụ aka
Man, I'm going to hear you, man. I'm going to hear you, and I'm going to go. When the room has a ball, I will go see the ball, but I know about a bomb stored. Need the ball, I'm just a half ball and blue and apple. The way with a man, Rota. Come on. Yes. Hallelujah. Amen. So, Gaga, before then, how come my husband not the one never go? Okay. Maka, this program goes to from Enugu since Thursday. The last daddy be ever before traveler, awfully, I knew I be a fair. Maka ya chole and say no. Every daddy get like cancelling on Thursday morning. Naturally, say no, I suspend before you not be a fair. Kai study I know what I say. I like Romuti. Only I say, in it, get better, I like Romuti. I say, okay. Then look at Cheney. The Amala ticket, governor, all me no, because they are more than what chair and get to go to Lakia. On the iPhone, say, if we had that, you could not see like you rotate. Can you have them men? Wasn't can I go there? Nuguna, near wallet ticket, and get one ticket, may go in there. Say, I don't want to feel walk go or not. No, 1 month. But that is the 5th week. Upon Monday, Tuesday, Wednesday, another God or more for Azania. So by Wednesday now, we only come on, me. I can't make your since Monday, they couldn't get an idea dinner. Near dinner and near that gas your near my hen. Mr. Iguapanum, what did you just know? Say, I want a manga sin acid and ya bed. Near there on Yaguanam. West before driver upon stitch on your H. Taboka. Behold, Hannah, only I did exactly in me. And because no one, only one hope and the boy and on a best aqua. The whole game is on a aqua. As God may call so she must see school that day. Only can be near Cordia, come on, so she must see school, but I say, praise God. I don't want to may become a Soshima video. Only other video, she could not Soshima, their Umian, how well she aka. And I was just there the second late ticket by far. For 1 month, only I got to you. I did tomorrow. I did one for 2 weeks. Actually, as a job, Lumbachi dear owner. Lumbachi office in here. Manaka, no, he had a neighbor, Okwu Chineke. Now, Okwu Chineke record on my phone every night. In bed, continue missing. Now, I had your own. Now, I just that did to Western or the Harry Palmer. That's where Messia, Uniana Pop. Oh, Napo, the Hona guy for that. I wouldn't a million. Only a war, no Kuchineka, no Kuchineka. Now, Omo or one and one within 1 month, the door couldn't them sister. In the prayer warriors, I their prayers because now our goes to where them one could near Uchalo. Because I'm not giving the call in the actual shirts or for and loan office. Although because he holding me whether change your one. So, Okwu Chineke. Okwu Chineke we gbanwee ya. Mgbe agbara ya na ala ekere m otu ede, ara ego oche na nkata ka a na-akpa. Maka ala ekere m otu ede. Ya ini dị ka ebere gị ebere, ulo na nkata ka a na-akpa, o wee kpọtụwa. Ha sị mụ na-eme nnekwu mụ na-esheki. Yeah, yes sir, yes my lord, yes sir, speak to me, yes sir, my yes my lord, speak small, can't think about you. Okay. So I make a Chineke and now I do go one faith. You might have one to make go to see walk. I live with someone now, and no one is to work here. I know you're going to rob those who are not like he said, the low to belly. Yana being which of your look to neck and Chineke. Oyabona, Nabiano, Mono, how one again. They look at your friends in a Ndo, Bonanzi.
ịnụ ihe agwa gị mee ya ọ ga-adịrị gị mma. Praise the Lord. Hallelujah.